Akwụkwọ ọnụọgụgụ isi nke 7. O ruo n'ụbọchị Mosis guzosiri ebe obibi ahụ, tee ya mmanụ, doo ya nsọ na ihe niile ya, na ebe nchụaja na ihe ya niile. Mgbe o tesịrị ha mmanụ, doo ha nsọ, na ndị Izrel bụ ndịisi ụlọ nke ndị bụ nna ha wetara ihe nsọ. Ndị ahụ bụ ndịisi ebo niile. Ndị ahụ bụ ndị na-eguzo n'isi ndị a gụkọtara. Ha wee weta onyinye ha iji bịaruo nso n'ihu Jehova: ụgbala 6 nwere ihe ọkpụkpụ na ehi 12, otu ụgbala dịrị ndị isi 2, otu ehi dịkwara otu onye. Ha wee weta ha nso n'ihu ebe obibi ahụ. Jehova wee gwa Mosis okwu sị: nara ha n'aka ha, ka ha wee bụrụ ihe iji fee ofufe nke ụlọ ikwu nzute. Ị ga-ewerekwa ha nye ndị Livayị, nwoke ọbụla dịka ofufe ya si dị. Mosis wee nara ụgbala niile na ehi niile nye ha ndị Livayị. Ụgbala 2 na ehi 4 ka o nyere ụmụ Geshọn dịka ofufe ha si dị. Ụgbala 4 na ehi 8 ka o nyekwara ụmụ Merari dịka ofufe ha si dị, n'aka Itama nwa Erọn bụ onye nchụaja. Ma o nyeghị ụmụ Kohat, n'ihi na ofufe nke ebe nsọ dịkwasị ha. N'ubu ka a na-ebu ya. Ndị isi wee weta nsọ onyinye ịrara ebe nchụaja nye Chineke n'ụbọchị e tere ya mmanụ. Ndị isi ahụ wee weta nsọ onyinye ha iji bịaruo nso n'ihu ebe ịchụ aja. Jehova wee sị Mosis: otu onye isi otu ụbọchị, otu onye isi otu ụbọchị, ka ha ga-eweta nsọ onyinye ha iji bịaruo nso banyere ịrara ebe nchụaja nye Chineke. Onye na-eweta nsọ onyinye iji bịaruo nso n'ụbọchị mbụ bụ Nashọn nwa Aminadab nke ebo Juda. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ, ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ, jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Na otu nwa oke ehi, na otu ebulu, na otu nwa ebulu nke gbara 1 afọ iji chụọ aja nsure ọkụ, na otu mkpi iji chụọ aja mmehie. Na ehi 2, na ebulu 5, na mkpi 5, na ụmụ ebulu 5 gbara 1 afọ iji chụọ aja nke aja udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Nashọn nwa Aminadab. N'ụbọchị nke 2, Netanel nwa Zea, onyeisi Isaka, wetara ihe ya nso. O wetara nsọ onyinye ya iji bịaruo nso otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ, ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ, jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Na otu nwa oke ehi, na otu ebulu, na otu nwa ebulu nke gbara 1 afọ iji chụọ aja nsure ọkụ, na otu mkpi iji chụọ aja mmehie. Na ehi 2, na ebulu 5, na mkpi 5, na ụmụ ebulu 5 nke gbara 1 afọ iji chụọ ihe aja nke aja udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Netanel nwa Zea. N'ụbọchị nke 3, onyeisi ụmụ Zebụlọn nwere bụ Eliab nwa Helọn wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ, ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ, jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Na otu nwa oke ehi, na otu ebulu, na otu nwa ebulu nke gbara 1 afọ iji chụọ aja nsure ọkụ, na otu mkpi iji chụọ aja mmehie. Na ehi 2, na ebulu 5, na mkpi 5, na ụmụ ebulu 5 nke gbara 1 afọ iji chụọ ihe aja nke aja udo. Nke bụ onyinye iji bịaruo nso nke Eliab nwa Helọn. N'ụbọchị nke 4, onyeisi ụmụ Ruben nwere bụ Elizua nwa Shedua wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ, ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ, jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ.
na otu nwoke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Elizur nwa Shedeua. N'ụbọchị nke ise, onyeisi ụmụ Simeon nwere bụ Shelumiel nwa Zurishadai wetara ihe ya nso. Onye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihe ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwoke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke bụ onyinye iji bịaruo nso nke Shelumiel nwa Zurishadai. N'ụbọchị nke isii, onyeisi ụmụ Gad nwere bụ Eliasaf nwa Deuel wetara ihe ya nso. Onye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihe ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwoke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Eliasaf nwa Deuel. N'ụbọchị nke asaa, onyeisi ụmụ Ifrem nwere bụ Elishama nwa Amihud wetara ihe ya nso. Onye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaedo na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihe ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwoke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Elishama nwa Amihud. N'ụbọchị nke asatọ, onyeisi ụmụ Manase nwere bụ Gamaliel nwa Pedazua wetara ihe ya nso. Onye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihe ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwoke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Gamaliel nwa Pedazua. N'ụbọchị nke iteghete, onyeisi ụmụ Benjamin nwere bụ Abidan nwa Gideoni wetara ihe ya nso. Onye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihe ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwoke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Abidan nwa Gideoni.
N'ụbọchị nke 10, onyeisi ụmụ Dan nwere bụ Ahiezer nwa Amishadai wetara ihe ya nso. Onyinye iji bịaruo nso bụ otu efere ọlaọcha ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour agwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ, na otu nwa oke ehi na otu ebule na otu nwa ebule nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Ahiezer nwa Amishadai. N'ụbọchị nke 11, onyeisi ụmụ Asha nwere bụ Pagiel nwa Okran wetara ihe ya nso. Onyinye iji bịaruo nso bụ otu efere ọlaọcha ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour agwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ, na otu nwa oke ehi na otu ebule na otu nwa ebule nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Pagiel nwa Okran. N'ụbọchị nke 12, onyeisi ụmụ Naftali nwere bụ Ahira nwa Enan wetara ihe ya nso. Onyinye iji bịaruo nso bụ otu efere ọlaọcha ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour agwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ, na otu nwa oke ehi na otu ebule na otu nwa ebule nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Ahira nwa Enan. Nke a bụ onyinye nke ịrara ebe nchụàjà nye Chineke n'ụbọchị e tere ya mmanụ site n'aka ndị isi Izrel. Efere ọlaọcha 12 na ọkwa nwụsa ọlaọcha 12 na ngaji ọlaedo 12. Efere ọlaọcha ọbụla dị ọgụ shekel 610 n'ọtụtụ, ọkwa nwụsa ọbụla dịkwa ọgụ shekel 310 n'ọtụtụ. Ọlaọcha niile nke ihe niile dị nnu shekel 6 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ngaji ọlaedo 12 ahụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ha dị shekel 10 n'ọtụtụ ha, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ọlaedo niile nke ngaji dị ọgụ shekel 6 n'ọtụtụ ha. Ehi niile iji chụọ àjà nsure ọkụ dị oke ehi 12, ebule ya dị 12, ụmụ ebule ya nke gbara otu afọ dị 12, na onyinye ịnata ihu ọma. Mkpi iji chụọ àjà mmehie dị 12. Ehi niile nke ihe àjà nke àjà udo dị ọgụ oke ehi na 4, ebule ya dị ọgụ 3. Ụmụ ebule ya nke gbara otu afọ dị ọgụ 3. Nke a bụ onyinye nke ịrara ebe nchụàjà nye Chineke n'aka mgbe e tesịrị ya mmanụ. Ma mgbe Mozis bara n'ụlọ ikwu nzute ịkpanyere ya ụka, o wee nụ olu ka ọ na-agwa ya okwu site n'elu ebe ịchụ àjà mmehie nke dị n'elu igbe ihe àmà ahụ site n'etiti cherubim abụọ ahụ. O wee gwa ya okwu.